ọra na eze ndị Igbo asị na atụọla ọmala ọmala pụta atụọla ofeke otinye isi n'ọbịa iji na-enwere ndụmọdụ so ozu ana n'ini ọkwụ ntị ike ọ na-anụkwa n'ibe n'ite ove bluko ji adị ọ na-agba na-agwa ntị ma ntị anụlọ ọ bụrụ na-ebeli isi ntị esoli ya ibe nsị ka nkọwa ọra na eze n'ụbọchị tata bụ ka nkọwala ọra na eze ibe dị iche na egbe na egbe ibe dị iche na ajọ ọgwụ na ezigbo ọgwụ na n'ibe m na-ekwu maka we cannot condemn all ọgwụ enwere ezigbo ọgwụ nwa ajọ ọgwụ bụ ọgwụ ndị abụọ ya bụ na mmadụ achọba ịgwọ onye abụọ achọba pasị mmadụ ọ chọba isi mmadụ onye ebete wee gwọ ọgwụ maọbụ ọ chọba mmiri eji wee so ozu arụ onye eje kwute maọbụ ọ chọba mmiri eji wee wụ nwatakịrị amụrụ ọvụ arụ onye eje kwute nwere gwọ ọgwụ maọbụ ọ chọba n'ụbọ mbebe eji wee gwọ ọgwụ ibe ndị abụ bụ ajọ ọgwụ okwevụrụ onye ọbụla tinyela aka n'ụdị ka ibe abụ mebi asị dibia na watch that very dibia ụdịka dibia abụ a na-amụtala nwa ọ bụ na onye abụ survive onwe mụta nwa onwe ike onye abụ mụọ nwa mụọ mbeside nwekwu ike onye abụ mụọ nwa ọ bụ na nwa abụ abụrụ mbeside apụta echi ụmụaka nọ n'ahụhụ maka ya bụ onye abụ na nwa ọnwa ike ihe emebilo nke mmadụ sị ka nke nwee dị when you spoil somebody's own your own can never be na n'ibe na-ekwu ọgwụ ọbụ na-etinyelu arụ mmadụ wee gwọ onye abụgwọlụ dị ọgwụ ya ata ahụhụ ma ọ bụ onye ji ya ma onye agwọrọ ọgwụ ọ bụrụ na agwọkwọlụgo dịka ọgwụ avasi young boys ọbakwa isi onwe nwoke taa nwa nna agwawo bidokwa kịta nwa chụbakwa ewu ojii na ivie ka ọ ghara ibulu olu anya si na ị na-achụ ewu ojii ya abụla ọhụ ya ibe nwe nji maka ya na-ekwu okwu nwa n'ụbọchị taata ama m na ụfọdụ ndị mmadụ ya sị na ibe nwe na-ekwu enwere isi na mụ na-aka otu no problem n'anya ka ngwawo ego abụ ya na-achụ iji maka ya wee jee na be dibia si dibia ọmalibe abụọ ya abụ etinye n'ime ọgwụ emebe ili bute ego tata ibute ego abụ pụta echi nwee nwoke ndị ya eli ego abụ ọkwe male na ụdị nwa dị ibe nwe onye ọbụla agwọrụ ọgwụ etinyela arụ mmadụ wee gwọ dịka onye abụ na-anwụ ọnwụ ike ọ bụla dị sọsọ onye abụ inwe ọnwụ ike onye abụ na-ebute ntaramahụhụ n'ebe ụmụaka ya nọ ma ọ bụrụ na ọ ya amụtanwu ụmụ abụọ m ndị gwọrọ dịka ajọ ọgwụ abụ many of them anwụsịwo ị na n'ibe na-ekwu enwe ndị ọ bụ na va amụtalụrị nwa amụta wee nwụọ ọpụ na ego niile va nwe abụ na-abịa n'ezigbo ọgwụ ndị abụ a na-akpọ ezigbo ọgwụ bụ mmadụ chọrọ ịgwọ ọgwụ chọba ọkụkụ chọba ewu maọbụ chọba ebule maọbụ chọba ugo wee gwọ ọgwụ ịgwọ ọgwụ ego na-abịa n'elu ive enwere ihe gbasara gị na ọnwụ ike and onwere okwu ibe gbasara gị na mmadụ nọrọ ọya amụtala nwa na n'ibe na-ekwu I can swear with everything kemgbe nji nwebido gwọva ọgwụ enwelo ide ntị ego anything bụ aja anụ n'ọgwụ maọbụ nweta arụ mmadụ si na nna etinye n'ọgwụ ibe nji agwọ ọgwụ bụ ugo ọkụkụ ewu ebunu so that ọ bụ na ego na-abịa na-eli ego na-enwe anwụle ya mgbe most of the people ndị nna alụlụ ọlụ gbaji nwe like ya mụrụ ya nne ụdị nwa nọ ibe ya na ọ bụrụ na nlụ ọlụ ọlụ ị na-enwe ego ya na-enwe anwụle ya amụta nwa ụdị nwa nọ ibe a married man enwe m mmụ enwe mma dị ọkpala ma ada I have children ị na n'ibe na-ekwu mmadụ ejekwana egwu ọgwụ ya bụ ọgwụ si apụta echi ọ ya amụtara mmụ ibe nje egwuwe n'ibe enwe ka mmadụ ya ikpeazụ ana m abụ ibe ndị mmadụ na-eme na soshal midia onye nke enwepụta obupụta ite ogbulu nkịta otie n'ime ite ogbulu bụ uso tie ọsịwụ na ibe nke ya na-agwọta ata nwa ka na-akpọ na onye elelili it must lay ana m agwọrọ gị ibe enwe ka nkọtọ nke mmadụ mana ibe na-ekwu bụ mmadụ ejikwa na ajọ ibe agwọ ọgwụ ọ bụ na iso na ndị avụ na-eji aja anụ na-agwọ ọgwụ maọbụ na-eji arụ mmadụ na-agwọ ọgwụ zeelu dịka ibe avụ nwepụ akawu n'oge maka ọnwụ ike ọ bụ niile eme ibe n'elu ụwa nwa na-echeta maka ụmụ arụ na-echeta maka ụmụaka ihe amụta maọbụ ndị mụtago amụta let nobody pressure you mmadụ pressure kwana nto ije nweta ajọ ibe nwee gwọ ọgwụ ka ọ nwee lee ọsịsọ onye abụ na-pressure ya nwetekene ego ya nwepụtekene ya ka 500,000 ka igotegede ugo ndụ gote ugo ndụ nwere ugo ndụ nwee wake data ọgwụ nwa mmụntụ ọ bụ na ọgwụ abụ elere mana ọ bụrụ mmụ nwa bụ ebedike mana ọ na-agba na-akụziri ndị mmadụ va ya chọrọ ịmụta ive mana ekwuo m iwe mmekwu ụdị nwa njikwu ya n'ụbọchị taata ụdị abụ ka o ji ara ya gaziela ọra na eze
ịgbaka ịgba eberike megide mmụọ bịara